What is your advice to anyone thinking of going into marriage? Yeah, my advice to for anybody going into marriage is that one, look for someone that you and the person share the same vision, the same interest, and have the same desire. Yes. Mana ọ bụrụ na your interest bụ acclaimed love, ndị mmadụ na-asaghị isi, man is serious. So buru ya n'obi na ị na-eje to this union, find out why you are attracted to the person, then be ready na ị ga-sustain ihe ahụ onye ahụ bụ n'obi, and make sure na ị ga-continue na-enye onye anwa the peace of mind ihe ahụ bụ n'obi wee bata, maka ama m na onwere nwoke ọbụla na-aba na marriage eburo ihe ọma n'obi. And whenever that ihe ahụ bụ n'obi is no longer feasible, whenever the person still bido complain about saying na ihe dị etu ị na-eme na ya like ya, don't take it for granted. Whenever your man or your partner kpọrọ say this thing ị na-eme, I don't like it, stop it. Take that very, very serious. Don't begin to tell the person this and that. The first mazi onye ahụ ka ochie etu isi eche, ma ọ bụ na onye ahụ nwere bad character, na ọ bụ a smoker, na ọ bụ a drunker, then go on and work feel here. Ndị ọnwa mgbe mụ na ya nụzie dị na nwunye ahụ stop. So ị mara ihe ọ bụla ị chọrọ mgbe ahụ kwuo ya, don't hide anything, because mgbe ahụ ị mechazie elu ị na-pretend that you don't mind. Ọ na-angụrụ siga bụrụ a drunker, you don't mind, mana ị batazie ọṅụmazie siga ma ọ bụ drunker, ibido complain ba, ị ga-ebido gbakasịwa ya. So ị mara ihe ahụ onye a na-eme laikrụ mentality ahụ, gị na iron way out. Is either na ya nwa shift to ihe ikweta ma na nwa shift, mana ọ bụghị ha na ụnụ na-abụ emere agree chọzie mgbe abatazie na the marriage na ọ ga-echenji tomorrow, anti ọkpọ nwere ike ịbụ n'anya. Daalụ.